From ọrụ mmiri ahụ, ya gosi m onwe ya. Ọ bụ na onwego onye arụrụ ọrụ mmiri, ihe o mechara ka mma, ka mgbe a rụchara ọrụ mmiri ahụ, ma ihe na-ebe, ọ ka na-ebekwa, ma mgbe a rụchara ọrụ mmiri ahụ, ma ihe ọ kasị njọ karịa otu ọ dị before. You cannot tell me na ndị na-ebe a arụgoro ọrụ mmiri dị less than mmadụ 200. You cannot tell me na ndị nọ under this roof, ndị nọ under the influence of my voice right now, arụgoro ọrụ mmiri, ị gaghị agwa m na ha dị less than 200. But I want to see one, one arụchara ọrụ mmiri, ihe karịa mma. At times na aba arụsịa nke a, agbakwa dị na ọ nwekwara ọzọ ka nkọwalụ gị ọfụma. Mmụọ mmiri na-achụgharị gị, iwe kpọkwu prophet, kpọkwuru eze nwanyị, o wekpọrọ gị jebe n'ebe. And by so doing, ọ bụrụ na ọ na-adịrị ndị mmiri difficult to influence your life negatively, for the first day edurugo edute na palace ha, the implications dị very dangerous. Mmụọ mmiri na-achụ gị, na-emebisiri gị ihe, mana ndụ gị, mmụọ mmiri enwere ihe a na-akpọ point of contact. Ewepụzie gị jee na mmiri, wee weta ncha na ogbo, iwe were ya saa arụ. Ncha na ogbo ahụ iji saa arụ, atụnye ya na mmiri, point of contact number one. Agbachala mbọ aka gị, emechala mbọ aka gị, number two. Akpụchala ntutu n'arụ gị, number three. Asịrị ọdahụ ya gị, number four. Tinyezie ya n'obere akpati ozu maọbụ tinye ya n'afere white, wee dọnye na mmiri. Everything about you dị na mmiri. You don't have a normal life to live anymore. You don't get what I'm saying? You don't have the normal life to live anymore, because enwego serious commitment na ebe na mmiri. Mmụọ mmiri na-emekpa ndụ gị arụ before, mana o nwere ihe o jidetara aka. Imagine mgbe o nweziri ntutu isi gị, mbọ aka gị, underwear gị, ncha na ogbu iji wụọ arụ, o nwego enough point of contact ijide aka wee ga-ejizie gị final. That is why people complain na arụchara ha ọrụ mmiri, kama ihe ga-aka mma, o megide. But I am still waiting for that man, I am still waiting for that woman that will wake up one day to say na arụchara ya ọrụ mmiri, ihe ka mma. Na e nwere ike ịrụ ọrụ mmiri wee bụrụ nwa agbọghọ, coincidentally that month or the upper month di abịara gị. Let's assume na nọọ ndị mmiri nyere gị di. Ọ bụ na ndị mmiri nyere gị di, di na-ahụ bụ gịnị? Di mmiri. Ọ bụ na ị na-achọ nwa, igwe ikekwa o, ikekwa, ikekwa, ikekwa o, arụsị ọrụ mmiri, ịdị ime. Ime ọnwa a, gịnị ka ị mụrụ? Nwa mmiri, nnukwu azụ. Praise the Lord. Because ọ na this age ka m fụrụ na mmadụ na-asị na ya bụ nwa mmiri. Mmadụ emepe ọnụ o ji eri iche eri ede, si na ya bụ nwa mmiri, mana emechaa, efi ya ka ọ na-ata azụ catfish. Ịbụ nwa mmiri na-ata azụ, azụ mmiri, na-ata diọkpara nne ya, maka onye bụ nwa mmiri tara azụ atala diọkpara nne ya, maka azụ bụ ụzọ nọrọ ebe ahụ. What am I telling somebody today? Water spirit has nothing to offer. O nwere ihe mmụọ mmiri ga-emenwuru gị, because mmụọ mmiri bụ a fallen angel. confused bụ na even some pastors na-asịkwụzi mmadụ ka ije na ka ije rụọ ọrụ. I have opened your eyes a little to let you know the origin of mami water. The summary of it bụ the abụ Pati Obasi gụrụ mgbe ọ dị ndụ. Ọ sị na mami water bụ mmụọ ozi a chụrụ n'igwe, o wee gaa n'osimiri gawe alaeze ya. The dangerous thing dị ebe a bụ ọbaba nkata chọba onye oge no. Pastọ gị wee kpọrọ isi anyị na-eyi n'ogodo ya jekọtakwa onye ọzọ. Baba nkata chọba onye oge eme gịnị? Onye oge tie down fully, dị in control of her life. Baba nkata chọba onye oge cage fully, dị in control of his life. Eze nwaanyị ije na nke ya wee kpọrọsịa gị wee sị mami water, ị na-achọ ihe ị ga-eno nne number one ejidete gị. Ọsị onyinye mami water, ọ na-eme m obi abụọ. O yiri weta isi bịa were isi. O nwere aka nri na-enye gị, ma ọ bụrụ na o nwere nke dị mmụọ ga-enye gị. Satan has no good thing to offer. Is anybody hearing me here? Ekwensu enwere ezigbo ihe ọbụla o nwere ọ ga-enye. Some people ga-anọ somewhere na-asị, "Abụ m nwa mmiri, abụ m nwa mami water." Ụbọchị ahụ ife mma bụ na ị bụrụ nwa mami water, mụnwa abụ m nwa papa eluigwe, onye mmụọ ọjọọ na-anọnụ ya, oke osimiri na-anụ olu ya, ifufe na-anụ ya, mmụọ ọjọọ na-anụ olu ya, including mami water. Onye ka ndị amị ji wee bịa gị ntarị ebe fa na-arụ ọrụ mmiri n'ide mmiri ebe a, ebe fa masị ọgọdọ white na-arụrụ ndị mmadụ ọrụ n'ide mmiri ebe a. Amara m ife bụ iwe ndị amị. Ndị amị wee were koboko wee chụfa nke otu ndị abụ eze nwaanyị na otu a agịdịgba nwa ọgọdọ white were kapụ ọsọ were "Jizọs ye, Jizọs ye, Jizọs ye." Kedu ife ị na-etiri Jizọs ye? Eche m ife ị gara eche mami water ye, mami water ye. Hey! Ifu Jizọs a, ifu Jizọs a, ma ndị na-ekwerọ ihe ike ji bie Jizọs akapịa n'ọnụ asịmasị, ma ndị na-ekwe na-ekwe ife ike jidere anya ya, ife isi ya akapịa n'ọnụ bụ gịnị? Ihe nnukwu ka o ji amadị ọha ya pụọ na mmiri. Sọọsọ ego Chineke nyere bụ ezigbo ego. Ọ sị na onyinye ya na-eme mmadụ ọgaranya na ọ na-etinye gịnị? Ọ na-etinye nsogbu. Sọọsọ nwunye o nyere gị bụ ezigbo nwaanyị. Sọọsọ di o nyere gị bụ ezigbo di. O nke mami water nyere gị ga-akpụpụ gị eze, tinye gị mkpụrụ eze gị n'aka. Ọ Chukwu ga-enye gị nke bụ original. Yes, sir.